ọgụgụ nwaanyị debegodi iru ka ịbụ kaikai n'iru iru enwere ọkụ oke nsogbu adịrị ọ nwekwara ibe ọzọ ndị be anyị si nọ ka onye si eme ka ekwesị akpụ onye si eme ka ekwesị akpụ ka onye si eme ka ekwesị akpụ mbakwa ọ bụrụ ofu nkịta anụnwa na ka ewere ya nnọọ na mbụ nnọọ nwaanyị na mụ ji ezigbo aka ọrụ na-eme ọfụma ndị ji ego ada afọ m ọ bụrụ nwa akwụna nwa akwụna ka ndị jizi ego na-anụ kịta asị na afa bata n'ụlọ n'ọfa nwaanyị aka wee nụ na afa amalụ maka onye nke na-anọ n'ụlọ sinsi n'ọfa nwa na-ebubezi isi ọ bụ ọzọkwe so ị na-akọwa na ịtụ akịta ọ na-agba apụta sị na mebi ọ nwere inu a na-atụ asị nọọ ndị be anyị si nọọ ka onye si eme ka ekwesị akpụ ya kedu ibe nwe ekwu na nke onye si eme ka ekwesị akpụ the thing bụ ihe kịta ọ bụ ọzọkwa ka o si adị maka onye ahụ ike amalụ nnọọ n'ezigbote onye ori ka ọ bụ apụtakwa ụkọchukwu fabịa kpee n'ekpere mbọsị ya akwụ ya ọ bụrụ nne ekwesịlọ oke so ị na-akọwa na onye ori nwụrụ ndị ori bịa abịa enye ya etufuda ya etufu izusi oli gbuo mmadụ apụta ụkọchukwu abịa kpee ya ekpere wabịa zikwa ozi ọma n'elu ya efu nwa akwụna afọ nkịta anụnwa owuo ya anya n'ezigbote ọkụ elu apụtakwa ezigbo mmadụ abịa mavulie debe n'ụlọ anya bụ na ọ bụrụzi nọ iko o ji wee mma so na ọ bụrụzi ekwe anwụ ọ na-akụ mba ke makakwanụ ndị a na-eli amụsụ like ụfọdụ ndị nna a na-echisi ibe na ọfa ncha bụ na ọ bụrụzi ife niile na-atọ ọnụ atọ so nke a na-aba asị kịta na iko onye ji malụ mmadụ ka eji amali ya ka eji nwekwana ike ifinye iko onye ji malụ mmadụ ka eji wee mali ya ịnụlọ na ntị na onye isi obodo ndị ọgrant sebe ọ bụ ike ahụ ka ekwesị iji wee ma alụfa ka ọ ka ekwue ka ọ bụrụ n'ọnụ m ka o si which means na iko echenji na ọ bụrụzi ike ahụ eji wee malụba na nke China Cup ka eyuzuzi kịta wee manyelụba efu ndị kwesị nọ na condemned prison agrant afabel ọ bụrụzi na achọzili ịma ileba mee vanaba na ikpe amarụba so which means na ike echenjigo iko na-echenji oke nke a ndị be anyị na-asị nọ ntụtụkọ ka eji atụtụju ụkpa ntụtụkọ ka eji atụtụju ụkpa mbakwa alụtere m onye nkụzi anyị mgbe ọ kụziri anyị nkụzi ọ ka nọkwa ọ kụzighị na 35 years mana ọ ka nọ n'elu ntụtụkọ efu nwa amụ mbọsị a okpokọju gị n'ofu ụkpa and ọ bụrụ ntụtụkọ na ọ mabulu ya amabulu onye nkụzi aka n'ọnọ ntụtụ even gratuity afụrọ ife a na-akwụ ya ụgwọ nwa na olisigo n'alị akwụwa ndị obi ego ebi so na ị na-akọwa na ntụtụ a bụzi na o nwere isi na-ego nne ya nke ọgaranya na oke so ihe na-akọwazilụ bụ onye chọọ onye chi mabụta ya jee mabuli ya ọ bụrụ na nke ntụtụ enwezi oke o nwere isi oke ịba ndị be anyị na-asịkwa ọnụ na o ji ya ibe nwata wenye aka elu aka lụrie elu o wetu onye ma gị nwa je were ife nwata wee wenye ya elu ịjụkwa onwe ya ụjụ ụmụazị kịta bụ ọsịkwa ụmụazị na ọ were aka okpilio n'oji okenye anwụ ọkpa bifo na ebe ọkpa ma o wetugolu ya ife ya na ndidi ya dị ọzọ ya ndidi ya dị eze so ị na-akọ ma okenye ji ibe nwata ka ọ malụkwa na nwata ụmụaka o ji ibe ha na obi adịrọba mma na gị je were ife nwata ịmara ife nwatakịrị a na-ebe akwa ijiri iwe na-enye
ihe ọ bụla o mere ibute na ọ ga-eche okwu. Ịmakwa inu nne m, kedu ibe a ndị be atụkwa n'inu si na ibe nkịta ji eso onye avụ ukwu bụ na ọ nyọrọ anya ọgbọ agbọ ka ihe nwe ukwu maka onye afọ ukwu ije na-epụta na-eso onye politishan ka onye helpụ gị. Onye politishan a kama ọ ya helpụ gị, o je welu ego ọ ya enye gị je nye onye ọzọ, o wele ego a je lụọla enyi nwaanyị ụlọ gbalịa na lụọlịa ụlọ, ịka nọkwa n'iso ya ọ nyụrụ anyụ ọgbọrọ agbọ. Mba, ada esozi fakịta nọ ịmabuti ebe anwa ịkpakwuo enye afọ maka na ichebie ka ọnyụ anyụ ọnyụ ojekọrọ ịnyụ ọgbụgbọ ya agbọ ojekọrọ ịgbọ nọ ịmabuti ịkpakwuo enye afọ ojila ka anyụ alụ gị ya ibudo nke ihe ibudo nala. So anaghịzi eso nkịta anaghịzikwa eso onye abụ ukwu. So nọ ịmala ihe ihe ma onye abụ ukwu ka eme ya nye ozugbo. So gbadara anụgonu m abụgokwanụ m ka isi wee na-aghọta nke a gosi kịta na ị na-aghọta ihe inu niile a na-atụ n'ala Igbo na ịghọtasịrị ya. Ndị be anyị na-anụgokwana ya na inu atụ na ọkwa a sịrị na onye atụrụ inu kọwala inu ya bụ na ihe eji wee ego eji nne ya na n'iyi. Ụ na-anụgo onwe nke mmadụ iji wetukwa aka na ụmụaka kịta ada amụkwa amụ. Ị bụrụ onye abụ ukwu a na-esoghị eso ka ba arụ nyụọ ọlụ ndị na-esoghi ma ọ bụ ịgbọọlụba agbọọ maka feli otodusi enwe ka ịkpapụghị avọ ma onye maka anyị na-ekwu wee suru na anyị ekwu gị tata o wee daa gbụwa ibe niile anyị kwu bụ ka unu wee mụta ibe na ya. It's still me okwu egwu na moji egbu your anchor popularly known as Uncle Oje ya na ọmarịcha nwaada anyị bụ unu n'anya ọ na-akwakwa ncha n'akwa. So nke esi onwe ka isi wee chọba afọ unu n'anya na-abụ na nke oyi na ọnya kwalụ so she can do more and she can do better than what she has. I will soon na etu a ka isi arapịa up in today's program na Gbowa sinu nke onye Chinyere Daalụnụ.